Igbo ndị ọma, anyị ekele unu. Igbo Igbo n'ụwa niile, n'ugwu na ndịda, ọwụwa anyanwụ na ọdịda, anyị ekele unu. Onye chiri ya, biko zere. Anyị abịala na ihe omume anyị ọzọ anyị nwere taa bụ Igbo bụ Igbo ilulu, ịkọwa ilu Igbo dị iche iche. Onye mụ na ya nọkwa taa bụ Maazị Ijeọma Eke. Anyị ewetuola Lucky na Lucky wụ aha ndị okwu bekee ndị sụpịrị sụpịrị, ee, ka anyị werezie aha Igbo anyị, n'ihi na anyị na-emewu ihe ndị Igbo. Onye isi ndị ihe mmemme a taa wụkwa Maazị Arinze. Ebe a ikpe ka anyị nwere ike na-aghọta Igbo, atụọkwa ya nga ị nọ gị enwere ike ịghọta, n'ihi na ndị Igbo tụrụ ilu, ha sị na onye hụrụ amaghị mgbe eji kee nkụ ụkwa. Ụkwa. Ee, atụkwala eziokwu n'ilu. Ịtọkwala ilu ọzọ. Maazị Lucky, n'ilu nke mbụ taa anyị nwere taa sị na mkpa dibịa na-akpa onye ọrịa, mkpa dibịa Dibịa na-akpa onye ọrịa. Ee, nwere ike kọwara anyị nke a? Na-egbughị oge, na-atụfughị oge anyị, na nkenke, nke a bụ ilu nwata ọbụla kwesịrị ịghọta n'ala Igbo. Ọ bụrụ na mmadụ adanye n'ute ọrịa, ọrịa ncha n'anya, afọ maọbụ isi ọwụwa maọbụ nke ga-emenụ akpọrọ ya aga ụlọ ọgwụ, mmadụ a na-arịa arịa ga-eji aka ya chọrọ onye dibịa gawa, dibịa bekee. Ọ bụrụ na mgbe ochie, mgbe a na-agba afa, mgbe a na-ajụ ese, ihe a ga-eme, kpọọ nwa dibịa, n'ihi na o nwere onye nọ n'ihe mgbagwoju anya a chọrọ enyemaka dibịa. Ọ bụghị dibịa ga-eji aka ya chọrọ mmadụ bịa, ọ bụkwanụ dibịa bekee ga-eji aka ya chọrọ mmadụ bịa, chọwa onye isi ọkụkụ na-akụ, chọwa onye nwere ọbara mgbali elu, chọrọ maọbụ onye afọ na-enye nsogbu, onye a ga-eyiwe afọ. Ọ bụzi mmadụ a ọ na-akpa, maọbụ appendix, maọbụ nke a na-akpọ hernia, maọbụ ihe dị iche iche a kpọrọ ya n'olu bekee, ga-eji aka ya chọrọ dibịa bekee gawa, nke pụtara na mkpa dibịa bekee na-akpa ya, o jiri chọrọ ya ga gbooro m mkpa m site n'ịgwọ m ọrịa. Ndị Igbo jiri wee sị na mkpa dibịa na-akpa onye ọrịa. Na ọwụ onye ahụ rịa arịa ugbu a bụ onye mkpa dibịa dị. Otu na a ọ ka ọ bụghị dị. Onye ahụ dị Ọ mma. bụghị onye ahụ dị So, mma. onye ahụ rịa arịa gawa onye kwesịrị ime ụṅara sị mmadụ nyere m aka ma nwụọ. Yee. Okwu ndị Igbo na-asị, asị na onye nọ n'olulu ga-amachi aka. Machi aka sị mmadụ gụfụta ya. Ọ gaghị ele onye na-anọghị n'olulu enyowe anya sị onye nọ n'olulu, kama na o nwere onye machiri aka, mmadụ agbara bịa ka m lee aka m n'ahụ, azọpụtazi onye a n'olulu ahụ. Ọtụtụ mmadụ na-eji ejije ebe onye a n'onweghị ọ dị mma ma onwe m adịghịkwanụ mma, ịnụ gị aga soro ya na-eme nnọọ na-eme metụ onweghị mkpa ị nwere o. Onwe mkpa m nwere, mana mụ na onye nwere mkpa ahụ, ọ ga na-anụ m ọkụ n'obi ịchọ onye ga-egbo mkpa ahụ. Enwekwara m ike bilie onye ahụ na-eme ka m mee na-achọ ịkụda m aka ka m wee nọrọ n'ọnọdụ ahụ banye n'ihe ihere. Ya dịrị gị mma, Maazị. Dịkwara gị mma, nwanne. Dịrị gị mma. Ee, ilu nke abụọ sị na eburu ozu onye ọzọ, ọ dịka ebu osisi si kpọrọ kpọrọ nkụ nkụ ma ọ bụ ukwu nkwụ. Eburu ozu onye ọzọ, ọ dịka ebu ukwu. Maazị osisi Lucky, kpọrọ nkụ. Kọwakwara anyị ilulu ahụ. Eburu onye ozu onye ọzọ, nke pụtara na mmadụ nwụọ na mgbe ochie, ka anyị hafugodi nke e nwere ụgbọala nke na-ebu ozu n'oge ndị a niile, ọ bụrụ onye ọ na-agbasaghị, evuru mmadụ a nwụrụ anwụ n'ọkpụkpọ, ihe a na-akpọ ọkpụkpọ, nke ejiri akịrịka ngwọ wee mee na ihe ndị ọzọ, osisi ngwọ wee mee, onye ọ na-agbasaghị, n'ihi na ọ bụ nke ya, o nwere ike jewere ọrụ, o nwere ike jewe ụlọ akwụkwọ, o nwere ike jewe ịzụ ahịa. N'ihi gịnị? Ọ bụghị ozu nke ya. Mana mmadụ ọ bụ ozu nke ya, ị ga-ahụ ya ọ nọ na mwute, ọ nọ n'ibe akwa, ọ nọ dịka onye olileanya na-adịghị, n'ihi na ọ bụ ozu nke ya. Mana onye ọ na-agbasaghị ga-eje were mkpa ya. Ejiri sị eburu ozu onye ọzọ, ọ dịka ebu osisi kpọrọ nkụ. Ee, ihe ndị bekee na-akpọ less concern. Less concern. I don't care. Nga ahụ ọ na-emeghe oge na ọ maziri onye ahụ n'ọbara ha chi mere ha mere. Otu ọ mara onye a n'ọnọdụ ya, ọ bụghịkwanụ naanị n'ozu o nwere onye gị nọ n'ọnọdụ na-enweghị ihe ọ ga-eri, na-enweghị enyemaka, na-enweghị otu o si kwụọrọ ụmụ ya ụgwọ akwụkwọ, bụ nke a na-akpọ ụgwọ school. Mana onye ọ na-agbasaghị, onye ọ na-abụghị abụrụ ya, ọ gaghị eme ụṅara, ọ gaghị eme ụṅara ma otu ọ ya gafere ya elefuru anya, nke pụtara na onye a ọ hụrụ ndị a na ha bụ mkpa ha nọ dịka osisi kpọrọ nkụ n'ebe ọ nọ, ọ dịghị ihe o jiri ya kpọrọ. Ya dịrị gị na mma. Dịkwara gị, nwanne Igbo m. bụ na ahụ anụ ka o si dị. Na-eburu ozu onye ọzọ dịka ebu nkụ. Yes. Ee, ọ gbasahụ ha. Mm-mm. Ee, pepụ ndị ebe ahụ emega hụ na nke m. Ee, ọ dịghị ihe gbasara Adịkwa anyị ihe na gbasara m. Akwa Onye ịba. ọsọrọ ha ya were ya. Ee. Anụkwa m na ndị Igbo so ha agbata obi ma na nwanne ya Bụkwa nwanne ya o. na oshi ọkọ kọwa n'ọhịa Ya gakwuru gbakwuru osisi. n'osisi, mana ọkọwa mmadụ ya gakwuru mmadụ ibe gị. Ya bịakwa n'akụkụ mmadụ ibe gị, ya zịghị gbasa. Ehe, ya sị gị ọ gbasa, ị ga-ahụ na onye abanyela n'iru uju. Igbo ya dịrị na mma. Ee, aji m ohere a na-ekele Maazị Ijeọma Eke ọzọ. Epekele egwu ahụ ọ na ha apụta na nke ekwurekwu before mbụ agwara m unu na ọ pụtawala. Maazị Lucky, biko gwakwala anyị aha epekele egwu ga. Hey. N'eziokwu n'eziokwu, nwanne m nwoke Arinze, ịdọkpụọla m n'ụkwụ. Ndị bekee say you have pulled the bull by the horn. Ọkpọdị. Ịdọọla m n'ụkwụ. Bekee. Atụghị m anya na ị ga-ajụ m ihe dị otu a, mana otu ọ dị, agaghị m inye ezigbote nkọwa. Gbalịa. N'ihi na ọtụtụ ndị makwara m ga-ama na ihe dị otu a kwesịrị ịdị, ndị na-atụ anya ka ọ dị. Mana epekele a, ọ dị akara 6, mana isi 70 n'ime ha n'asụsụ bekee, n'asụsụ nkụwa efere kụwara akụwa nke anyị na-akpọ broken. Ọ sị na who be zombie, onye bụ onye iberibe? Ha bụ ajụjụ a jụrụ. Mana ịchọzi ime ọsịsa mgbe epekele a fụrụ, biko ṅaa ntị nke ọma, mee ka o rutere gị aka, gaa nụ ọsịsa okwu a. Ndewo. Ee, Igbo, ma gwakwanụ nke bụ eziokwu. Ọ bụghị na a na-ebe a na-ekwu ka site n'oge ruo n'oge ya dịka onwe gị ihe ndị ọzọ anyị na-eme. O nwere ihe ndị ọzọ anyị na-emetụ aka anyị ji na-enyere ndụ aka, ma nke anyị mere ugbu a wụ iji nyere omenala Igbo aka ka e pushie asụsụ Igbo ka o nwee ike gaa n'ihu. Maazị Lucky wụ onye ụkọchukwu nke mbụ. Maazị Ijeọma wụ onye na-eti egwu. Ee, o teekwala anụ ụmụ egwu unu gụrụ mgbe gara aga, ụlọ ahụ epekele egwu ahụ o wukwara ewu. N'eziokwu n'eziokwu, ka ahụ wuru ewu wo macha mmacha. Ọtụtụ mmadụ amaghị na nna ekwu Ijeọma Eke so na ndị kụrụ egwu ahụ macha. Nke mụ na Ellen and Mustache, late, may his soul rest in peace. Mụnwa bụ onye kwadoro ya n'olu ya, nke a na-akpọ backup singer, na ihe ndị ọzọ a na-akpọ commentaries emere ya. Mụ na ya so mee egwu ahụ tupu nwa amadi enwee afọ nsogbu. Mana otu o siri masị Chineke, ọ nọrụghị otu izu nke ya aga. Ọ bụ ya bụ ihe mbụ anyị jiri pụta macham macham, Satan don fall for ground o, macham macham. Maazị Lucky Eke so na ndị gụrụ egwu ahụ. Ọ bụ ma ị nwere epekele epekele egwu ahụ, ị nwere ike jee chọọ ya. Maazị Lucky, n'ihi oge anyị, nke a wụ nke ikpeazụ. Ee, na ilulu nke ikpeazụ a arụtụkwala aka n'ihe ị na-eme. Ọ sị na agadi nwaanyị adịghị aka nka n'egwu ọma agba. Agba. Nwa Maazị Lucky, biko kọrọ anyị ka anyị gbapụ ọsọ. Otu ọ dị, otu ọ dị, otu ọ dị, n'ihi oge anyị, anyị gaje gbapụ ọsọ. Anyị ile anya n'omenala Igbo dị iche iche, egwu ọdịnala eji mara ụmụ nwaanyị Igbo, o nwee ndị eji akpọ nwokorobo, nwee ndị eji akpọ abigolo, nwere ndị eji akpọ atịlọgwụ dị iche iche, ma shabala. Ile anya ụmụ nwaanyị anyị ndị eji ahụ ya n'ukwu mgbe ha dị n'agbọghọ, ha lụọkwa di, mụọkwa nwa, ha hụkwa ebe a na-eri ji maọbụ ebe a na-eme mmemme ọmụgwọ, ị gakwa ịhụ nwaanyị a ya ehuruo ghee ya, ghee ya, ghee ya, ghee ya, ghee ya. N'ezie, onye okenye ọzọ nọ dị nọ nga ahụ ga-asị, "Heu heu, mmadụ ọra igosila anyị ihe." Ụmụ agbọghọ nọ hụrụ na agadi nwaanyị adịghị aka nka n'egwu ọ maara agba. Na unu nweta nwa agbọghọ a, nwaanyị a, oge ọ nọ na-agbọghọ, unu ga-ama na ọ bụ eziokwu o ji ukwu eri egwu, nke pụtara na agadi nwaanyị anaghị aka nka na egwu ọ ma agba. N'eziokwu, ọtụtụ ndị eleela anya epekele mefụta n'oge a. Chineke mere ebere ma bịakwa mee ya, ha marakwa na agadi nwaanyị adịghị aka nka na egwu ọ maara agba, n'ihi na sungu ga-akọwakwa ihe ehi ọ dọwakwa. Ọ dọwa. Ndewonu. Ịkọwala ya na sungodo ọgwa Mgbe ihe ọgwa. na ọ gara. Ee, n'agbanyeghị ọtụtụ afọ agaala, Ee, o. n'agbanyeghị na ele eletụrụ anya na ha nwere ike ọ gaghịkwa enwe Ọ isi. ga-enwe isi. Ya bụrụ onwe ya nke onye amakwa Ka nke omega. edepụrụ ya n'akwụkwọ. But agadi nwanyị Alọghachila anụnụ. Ya Agadi bụ na- nwaanyị adịghị aka nka n'egwu ọma. Otu a. Egwu ahụ ọ nakwa aka ụmụ ahụ, ọ ka na ya n'ahụ obi ya n'aka. N'eziokwu. Ma Chineke emela, oge ruola mgbe oge ji wepụta epekele Ndewo. egwu nke ya. Igbo bụ Igbo, anyị ekele. Ebe ahụ ebe anyị ga-abịa taa mmechi emume nke taa. Ọ bụ Maazị Adịnze bụ onye isi ndu nke emume a, Maazị Lucky, Ijeọma Eke. Biko, eweliwe na Lucky Emeka. Ọ gaala ọtụtụ ebe. Ee, ọ bụ onye na-enyere anyị aka iji kọwaa ilulu a site n'oge ruo n'izuụka ọzọ. Ka anyị hụ ka onye chi ya zere. Ya zere, ndụ azụ. Agachila unu. Gajekwere Ndewo. unu.